all their life. Kawa call the postcard. I see DJ go silika. Afọ na atale go wow, no believe. Ono e nwele ndidi ye wego. Aya dele ma ala takunde o. Ka bo wu. All their life. I just work in it, or guy, I had the cash with it. Or guy walk. Although one message is whatever. Why is I on our track? I can't go. None
omewego nnekisi agwọ nwanne m nna ndị mbede omewego mbede nwanne m nna ndị nneke nugonu mami egwu ka m jide bi n'ụwa dị na ya oti nna ndị mbede nwanne m ọlụ gị na-alụ nwa lụsụ ụlọ ibe ibiri abụla ka wewele m abụla nwanne m abụla ka wekowo mmegbo nugonu mami dobe bụla ka ọgwụ egwu ka njem dị na ya oti ịmalize egwu gili wale m egwu gili egwu dalọ egwu m egwu ka na-eme mkpọmọ na-ekenale mkpọmọ na m nze egwu gili egwu m ka njem dị na ya oti egwu gili papa m eji ma lụsigo ụlọ ibe ebili akwụkwọ oyiyi nwanne m akwụkwọ bara nwanne m akwụkwọle egwu m egwu ka njem egwu m egwu ka njem weli na-eje n'ụlọ nna ndị nwanne m nna ndị azọba na egwu ekene enyi nwanne m nna ndị gwe ma enyi n'igbo nwanne m ọma enwe egwu osandị nwanne m sọndọle osumbe sọndọle ọma enwe egwu ọlọchibete sọndị nke m n'ugonu mma m mbalugwu nọ nke ya wee bi n'ụlọ ibi ego egwu ka njem weli na-ebi enu osende sumbe nwanne m na-egwu ka njem nzede igwe nke m okeke ebe ya okeke onye mọja dị egwu ekene iwele m ebe ya okeke ọzọra ọma enwe egwu ọbalị nwanne m ọbalị nneke bụ ụgbọ na-esi ọbalị nneke papa ya egwele ịma na egwu ka njem weli na-ere eche nri ọma egwu ka m ji n'aka n'ụwa bizi ndụ elu nri egwu ka m mara anya n'ụwa egwu ka nji nweta n'ụwa nwanne m alaghị nna ọka ọhwa na-ekenele nga alaghị nọrọ ụka ọma enwe egwu nzọgwụ mana nzọgwụ nwanne m chineke nwanne m nzọgwụ nke mụ na mmeke na-eyi na dija ọ dị alive asụrụ okilikili ka na-agbụgbọ ọsọ na dị alile eji m egwu ekene mmadụ dịka ọbụga akọnche mgbe mpa dị me na oku egwu ekene ego ọlụgbo oke na alụ nwalụsi ibe m na alụ on their life. Egwu moka nje bi nze igwe egwu na egwu moka nale yolo bugo kebo balo kan wa wale wachi na duwe bugo kebo balo kan wa wale egwu ka mujide menuwa lina yechi fama de jabe fama njabana mete na ye wale apoye kachi yo fama njabana egwu na bogo bamone egwu kan je me lina yechi Sunday gbogbo wana ọgbọkọ iche Sunday nke m n'ugonu ma ọgbọkọ iche Sunday nke m n'ugonu ma anakwale nwanne m chika nakwa egwu ekene ego achiwikide nakwa n'ugonu ma chiwikide papa chiwado na egwu ekene ego gbamụ na egwu ka ndị ebe nwale na-aja igbo mma ego jolue welu message ego jolu egwu m egwu ka ndị akpọgịda n'alụ nwa m nọ na mmanwụ egwu ka ndị elili egwu m ya ka ndị ebe wele na-ere ochi m ọma ibe ọbara emela anya n'elu ụwa ụmụ
na mụ nọ na mmanwụ n'egwu ọnụ Jackie nwanne m aka ọka afọ Jackie nwanne m aka ọka afọ nwanne godo ka afọ nwanne m godi ihe nwanne bụ ụba mmiriba egwu ka ndị ebe nweli n'ahịa ochi nri tribe moja gwọba nwanne m tribe moja gwọba nwanne m ebe oja gwọba gwọba ka afọ nwanne m n'ọma enwe egwu nwanne dị ikpe kọnyụ ọma enwe egwu Ubegwe weside nwanne m n'ọma enwegbo na mụ nọ na mmanwụ ịbụla ọga ka ofe ọja aka oke ofe ọga m egwu m kenele egwu m enye ka m ji eme kope nwanne m ọja aka nke m ọma enwe egwu ọja ka ọjọọ ọnụ nwanne m okopa ọma enwe egwu egwu ka m jide ebi ndụ ụwa dị n'ahịa chi ndị azụike ọbata egwu ka m ji eme nweli n'ahịa chi azụike ọbata egwu ka m ji eme nweli n'aja n'ụma ifulu uche ga-agbata nwanne ya n'oti mba agbata nwanne m n'oti iso emume n'ugo enu mma mmeka na m nwanne m onye enye ka isi aja ọzụbika agbata olubeghe enye ka ị na-alụ olubeghe enye ka ị na-alụ nwa lụkọ ị na-ebe ibili ngezi nwanne m ngezi nze egwu ọgwụ ọba ngezi nwanne m ngezi ndị egwu nwanne m nze egwu ọgwụ ọba m n'ugo enu mma ọnụ eyi agwọ ngezi nke m ma maa ụmụ kenele nze egwu nwanne m ngezi nke m na maa ụmụ kenele ngezi ndị egwu nwanne m alụgwu na nke ya nwe bili n'ibe eri ọlụshe nke izidere ọrụ nke ọzọ nwere debeze ngezi nze egwu nwanne m ngezi nze egwu ọkwa ọba anụ eyi agwụ egwu m enye ka ndị aja ọnụ mma egwu ka ndị ebi nweli n'elu ochi ka anyị na-agba mbọ Igbo ka anyị na-agba mbọ obodo ka anyị na-agba mbọ Igbo ka anyị na-agba mbọ ife dị n'ụwa erike obodo na-abata na-ebu tojuwu ka anyị ma enu echi ma mkpamo tochi ka anyị ma ụmụnne m enu Igbo ka anyị nwe obi nwanne m nne m Igbo ka anyị nwe obi nwanne m nne m ka anyị nwe obi nwanne m Igbo anyị nwe obi nwanne m nne m anyị nwe obi nwanne m Igbo anyị nwe obi nwanne m nne m egwu na nlugo m uche bụ egwu na nlugo m uche bụ mana egwu ka m jizi eme n'ahịa ochi nri Igbo ka anyị sekwa aka na njọ m nne m ka anyị sekwa aka na njọ anyị sekwa aka na njọ m nne m enuwe na-eche ebuka enuwe na-eche ebuka m nne m ka anyị sekwa aka na njọ egwu ka m ji eme nweli n'ahịa ochi amala na-eyiri m ọgbaka nsọ aka nweli n'ebi elu ka iru ka m nne m n'ọgadi ọma enwe egwu ka iru ka m nne m n'ọgadi n'iru ọma enwe egwu nọ m nọ na Chidozie Nneke abaghị Inspector nwanne m aba Nwanneke na mmeke na ya ọga Chidozie nwanne m aba Nwanneke ma ịnụgo ọnụ mma m aba Nwanneke egwu ka m jideme Chidozie nwanne m alụgo ụlọ nke ya nwee bi n'ụlọ ebe ọlụgo nke dị n'elu ọlụzie nke bụba nwee lụwa nkịta alụwa n'alụ nkịta ole n'ụwa n'alụ nkịta ole n'ụwa Chidozie gbanya nwanyị nwanne m n'ọma enwe egwu ka m jideme n'ụwa linaya ochi ụdọba mmebe gbapụ ịgba n'ụgwọ ọma enwe egwu mmebe nwa ọgba ọba ụdọba nke emume n'ugbo elu mmanwụ ụdọba mmebe alụgo ụlọ nke ya nwee bili n'ibi ebo ọnwụ gwazọwa papa Chiwike ọnwụ gwazọwa ma ịnụgo elu mmanwụ ọnwụ gwazọ nwanne m ọnwụ gwezalụ nwanne m n'ọma enwe egwu ọnwụ gwazọ nwanne m alụgo ụlọ nke ya nwee bili ụlọ ibi ebo enu egwu ka nje ebe nweli n'ahịa ochi nri Chibuka nwanne m ụlọ nzedigwe enu nzedigwe nke m nwanne m obodo ogbo nke m nwanne m Chibuka emeli
obodo ogbo nke m mmanwụ kelele egwu ka m jidere n'ụwa lile ya ochi mmiri ọgọnnọkọngwọ nwajani nwanne m gozanda nwanne m n'ọma ewe ewuo na m nọ na mmanwụ oboro okechu oboro ọkpọ nwanne m oboro okechu m inugoru mmanwụ ebe m nwanne m ọnwa aka okechu na mmeke na-eyi nwanne m dọm nwanne m ọnwa aka okechu nwanne m nwanne Uchenna nwanne m Uchenna aka okechu dike na mụ nọ na mmanwụ odogwu na South nwanne m Uchenna enuwe egwu obidenti nke mụ na mmeke na-eyi nwanne m udolele nwanne m nwa maneke nwanne m enugoru mmanwụ obidenti nwanne m nwa maneke nwanne m n'ọma ewe egwu agbakọ nneke egwu m egwu ka ndị eme nwanne m egwu ka ndị eme nweli na-enye ọnụ mma nye dịka agbakọ nneke m enugoru mmanwụ sije sawa ọ dị alive anyị ji egwu ekele nwa dịka lọya Uruaka dị na mma akele ego egwu ka nje eme egwu m ka nje ebizi ụmụnne akpọnche nwanne m nwanda ịbọ n'ime n'ugolu mmanwụ nwanda ihe nwanne m papa fọma nwanne m n'ọma ewe egwu echumawolu ka nna akpọ nwanne m chumawolu ọlụ ọgwụ nwanne m n'ọma ewe egwu ọlụ ka gị na-alụ ọrụ ụwa nwanne m lụtụ n'ebe ibili chumawolu egwu ka nje eme nweli n'aja unu mma chibuka nwanne m nwanne eri alụghị ọma ewe egwu na m nọ na mmanwụ ikenele m edeche nke gị nwanne m edeche m na-eri alụghị edeche na egwu ka nje eme nweli n'aja unu mma ibe onye kata n'elu ka ọ ya alụ nweli nye chuketelia mmeze nwanne m mmeze nneke nwanne m ha na-abịa akpa nwanne m papa chinonso m inugolu mmanwụ a na-abịa akpa nwanne m mpa chinonso na mmanwụ m keleli obugo keko obugo daga nwanne m ọma enwe egwu obugo keko obugo akpị nwanne m obugo daga okeke ọka na-eso ọga ọma enwe egwu na m nọ na mmanwụ ọka na-eso nwanne m ọma enwe egwu ogezi ebeka ego ọka na-eso nwanne m n'ọma enwe egwu alibeti chedu nke m chedu nwanne m chedu nke m nwanne m enwere m eze chi odogwu ọma enwe egwu na m nọ na mmanwụ ka nna ji igbo mma egwu m egwu ka m ji eme eche ụda zọba ọchịrị nwanne m ọchịrị mmadụ niile eche ụda zọba m inugolu mmanwụ ọchịrị ọzọ nwanne m oche ụda zọba m inugolu mmanwụ sija sawa ọ dị alive nke abakolo posta anyị ji egwu ekene honorable barrister Clement Chibata dezi nọ na mmụọ enwere m eze echi ekene ngo ọgị ka anyị jem ọnụ remember isa sawa ọ dị alive anyị ji egwu ekene Paul Ikechu mmegbu odogwu kama ka egwu n'ike nke gị egwu a ka anyị ji ebe n'ụwa ma na ya olise chukere anyị ọnụwa ya dị mma ọka n'ụwa dị n'aka chukwu iwe chukwu na akwụ nọ na ya eme ka ya ọkọ ngwọ egwu ka anyị ji egwu ọ dị alive obugo ụzọ osi nwanne m obugo ụzọ osi ochu adịke obugo ụzọ osi ma inugolu mmanwụ Clement Nwachukwu papa chinonso ma inugolu mmanwụ Clement Nwachukwu na mmọja dị ọma ewe egwu nwasa nwanne m Ikechu nwasa mkpu ka nna akpọ Ikechu mkpu ka nna akpọ nwasa nke m Ikechu nwasa ọpịagwo nwanne m egwu ka ndị eme weli na-ebi elu nne si na-egwu akala aka bụ nne ka ndị emezi ụmụnne ahụ ekpomọgwụ nwanne m ka nna akpọ igine ka nna akpọ ya amụma
gị na-alụ nwa lụzi ụlọ ibe ibili dogwa olugbo gị na-alụ nwa lụta n'ebe ili Ikeju ole nwanne m Olechi gbata Ikeju nwanne m Olechi gbata Ikeju nke ma lụzigo ụlọ ibe ebili Olechi gbata ngwo gị bịalụgo wee bili n'enu nwanne m Ikeju egwu ka nje eme nweli na-eje ụnụ mma maka na egwu ka nje eme nweli na-eje igbo mma Sawa, all they alive. I just work in a Mardica, Dogger Open, coordinator. Like an Adifa, Mardica, Bale Mofasa. 11 like an Amobanam. Dubra Biafra market. I'm here. Akas one never. Dogu Akas one never me. Lugano Mount. Akas one never, Akas one never. I make a name one now. Onye kobago ye kotigo nwanne m omewe egwu Adaeze nwanne m nnọkọ olili na mahụmụ keneli Adaeze nwanne m ọnwa nọsaghị nwanne m omewe egwu na m nọ na mmanwụ nnọkọ olili femboy nwanne m egwu ka nje akpọ egwu ka nje emenwe linede ọnụ mma aikiwa bụ nwanne Riot Ikeju nwa bụ nwanne na sandị nke m Panda Liberty one name. The magic mommy, Nugano Mamma. I send one name, Panda Liberty one name, no way. The magic one name, who can jam, when I don't know. Did I walk a letter with a can jam, when I don't know one name? Who can jam, when I die bomb? Tower. All they alive. I just work in a Mardica. Aquaba, Woody. Alecha man. To the work and they go. Teacher. Tower. All there. One Beneche, one Beneche, one lamb. Is the church there? I see the income one lamb. Is the church there? One no mount. Sunday one number, Sunday more. Sunday is I give him. Sundays I give one number. On my way. As I give more Sunday, no mount. As I give more for talking out. Nelly. Like him over for Tokyo, Lina live one lamb. Ego Kamuji de Benu, Lina Yachim. A big Jedo, big one, more than now and now. Silent one, more Yaka, Egu Kanjama, Lina Jabom. Mobile, I had to go borrow one lamb. Mobile, I had to catch you on my way. Egu kanje menwe linaja ibomba Tija Sawa All they alive I just work in a Mardica Yadika Oka Udogwe wani meze kisi wewe Kama kacho Abiti ngolo Udogwe iruwa Enu egu kanje menwe linaja eluni Egu kanjeme, enu eide nuebuka. Muna moyewe katalome, nenu ibelaba. Ibele kata nenu koyalu, lije tu katele.
Chizo nere nwanne m egwu onye ka nje eme nwanne m egwu ka nje ebi nweli na ya ochi m Chinwezike chikechi ụbọra nwanne m n'ọma ewe egwu chedu ite nwanne m ikechi ụbọra nwanne chedu chedu ite egwu ite nwanne m n'ọmụ nọ na mmanwụ na-egwu ọrụ nri egwu ka m jide ebi ndụ ụwa li na ya ochi m ndị dịbe ije ego ka m na-egwu ụmụnne m egwu ka m ji bi nwanne m Tija Sawa Tija Sawa ọ dị a Kava call Oscar. This is my volume 2. I just work in the morning as I said. Look at me as I am. One doctor who I was skin. Tell me the man nacho. Loaded man. On my India. I can have one. Chedu akubankele. Chedu jovena nugonu ma Chedu jovena mweke na yewana Wande si podi nipo Wande modi poko ye wana Egu kanjebi Mulina yochi Egu akala kabu na kanjibi Mulina jaiboma Gesa newa wana mo Batilobi wana megu kanjebe wana Gesa newa bateke nengi wana egwu ka m jide menụwa lina ya ochi m udeke nwanne m nwoke ahụ meke na-eyi nwanne m kọmdị Pọl nwasa ọmaba asọ ndị nwanne m egwu ka nje eme lina aja igbo mma Chibuko nwanne m achị ego na-aga m inugo ọnụ mmanwụ Tawa ọ dị alive I just work in the morning as I but the Kamaka of our mobile for Metaku. Menka one number book and jammer. Or Menka, but the Kayan Moja. One number Menka. Nugo no Menka one number. Book and jammer within a jaiboma. Ejibawa wana megu kanjeme Lina jaiboma Bala mezi beka na komi Nugonu maun Egu kanjeme Lina jaunuma Egu akamujina kanu Lina bienu mwibu Ezudu dewe zudana mu Wane mnome wegu Ezudu dewe zudana mu Wane mregu kanjeme wana Lina egu kanjeme Lina jaiboma Nenu ko ya lu linje chukate Chibuzo hodile Achoka na Chibuzo hodile wanam Egu kanje me wanam Dewa yongo Dewa mazonalo Dewa egu kanje me Lina januma Alibata kongo jiba Wana waneze Alibati wanam egu kanje me Lina januma Nwanne kendo ome wego onye ma nwanne m onye me gbanugo nwanne m nwanne anyị gbanugo onye me gbanugo ome wego na mno na mma egwu ka nje me nweli na ja unu mma kanzinu du aka egwu ka nje me nweli na ja unu mma kanzinu du aka nwanne legi ome wego ekego nwanne m tuna so nwanne nwoke kezalo so kaka nduba nwanne m kagwo imu nwanne m kagwo mani nwanne m amabachu n'ụzọ nwanne m chidwo nke gị chidu agwọ snake ya chidu agwọ ka nna akpọ agwọ ekene ndị nwanne m chidu keke agwọ ka nna akpọ m inugo n'ụma ọka nwoje ochi wike nwanne m na-egwu ka ndị eme udenna oyimu udenna nwanne m nwoke ahụ Nnalo sonne wanne mo wande egu kanje me Imana lunchego wanne mo egu kanje jaona Ewa yole kutoko wanne mo egu kanje me wala Udewa emu dewa baja Amodi wanne mo dewa emu dewa baja Menteni wanne mo
weli na-aga igbo mma tije tawa all their life egwu aga aje kele mmadụ ka udegwa aga na budegwa agbasha na mmodu odogwu ka maka ya dịka atụsụ aka ụlọ ọka mmadụ ekele ngọ enuwe igo dịka egbu ọkọngwọ mmegbu ọkọngwa chọrọ ogwu n'ụka ọganite ka nna akpọ jinegwu ụmụ ọrụ bụbụrụ ụmụ ogwu n'ụka mbunye ya mbunye mmodi abụọ emelie mmodi egwu m ekene ego ka ọ dị mba ọzọ nna m n'ije ego dị ahụ emelie mmodi anyị ana m ọnụ gị egwu ma ọnụ m egwu ka ndị emewe na-eje igbo ma ndị igbo bụ anya ka ọ dị mba ọzọ ụmụnne m egwu awaije akwụkwọ ụmụnne m egwu ka anyị ga-etibe n'elu ịbịara abịa n'ụwa egwu ka anyị jide ebe n'ụwa chụọ akala aka anyị